onye mgbazi ime mmụọ nke God in Action Ministry ma bụrụkwa Vicar St. Paul's Parish Nwagu Agolo dị na kansụl ime obodo Anocha bụ Reverend Canon Eboh amaga amụma na Gọvanọ Chukwuma Soludo ga-eturu ugo mmeri na ozuzu oke na nhọpụta gọvanọ a ga-eme n'abalị 8 nke ọnwa Nọvemba afọ a n'ime Anambra steeti ma kwupụta na ndị ọzọ so azọ ya bụ ọkwa nọ n'ebe ahụ naanị ka o wee bụrụ na ha mezuru iwu n'ihi na mpụtara ya bụ nhọpụta bụrụ nke emechagoro chịkọta ihe gbasara ya n'ọnọdụ ime mmụọ ma bụrụ nke bara Soludo. Onye ọla anyị bụ Emmanuel Okonkwo kọrọ anyị na nke a bụ otu n'ime ọtụtụ ọnwa dịgasị iche iche nke Reverend Canon Eboh mara n'oge enwere ọgbakọ ekpere God in Action Ministry Friday Adoration Night nke isiokwu ya bụ aga m ewereghachi oche bụ nke m. Gere akụkọ ahụ n'uju. Anọrọ na ya bụ oke abalị akara wee chetakwazịa ịgba afọ 45 nke onye isi ije ozi ya bụ n'ụka bụ Reverend Canon Eboh nke ndị ụka ya nakwazi ndị ọzọ si ebe dị iche iche nke steeti a nakwazi ebe ndị ọzọ gasị na Nigeria wee bịa ya bụ ihe mmemme. Reverend Canon Eboh dozi ndị otu Kraịst aka na ntị ka abụ ndị ga-ejisi ike kwesịrị Chineke nna ntụkwasị obi oge ọbụla ghara ịda mba oge ha zutere ihe iche aka mgba dị iche iche na ndụ a. Iwere mugide Christ in the church ọ ga-adị ka ọ bụ ihe na-eme ọda work. Enwe onye me deliverance ebe ọ nọ na 3 secret societies but we destroyed Keta. He is doing perfectly well. So ndị otu Kristi onye ọbụla obi amapụ n'unu ụta aka ọ dị njọ ọ dị mma. Ndị ụlọ ụka God in Action Ministry bụzi nnọọ ndị ama dị iche iche banyere otu Chineke nna ji wee ji ya bụ ụlọ ụka wee napụta ha na nsogbu dị iche iche ndị gụnyere Oriakụ Ifeyinwa Emmanuel, Maazị Chigozie, Maazị Stanley Nwokocha nakwazi Oriakụ Ngozi Obianọ ndị kọpụta otu Chineke si wee napụta ha n'ọya dị iche iche n'ihi ala na otu nzizo nakwazi ọkụ ọgbụgba site n'ụlọ ụka God in Action Ministry dị na Nwagu Agụrụ. Abụ m Emmanuel Okonkwo.